Ihe eji wụrụ Agụlụeze Igbo nwaanyị Anambra ịbịa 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 na ofeke ma enweghị ihe na ụmụ ururu azụ niile. Ebe Agụlụeze Igbo ọgwụla sọsọ ihe ahụ ihe m gatara n'ime ọnụ. Ihe ndịkọ ọzọ gbara ụka, osie ofe nga ya na-akpọ owosie fịọ fịọ ka owosie ọkpọ egede adị ka ọ na-esi ote esi e ye. Nwanyị ọma, kọị m kọị kọị, ịkọkọtara ya, ịkọkọnatara something. Ee, ọ gwụla ihe agwụ nnọọ ihe ọ ga-awụ ncheta ya ote m sị wel ka anyị na-ama na-ejikwa ofe ofe ishishi ihe ọbụla na-eshi isi doro gị anya. Gị baga kitchen ote gị gị gbuo ya mede mede. Ose agbabakwana n'agha. Fịọ fịọ isi bụ fịọ. Nhazi ọbacha ncha. Agala ebe ha nne gị zochiri gị ọma ọrụ maka kitchen. Ị kwesịrị ịnọ na kitchen nwere ihe mere ụmụ agbọghọ Igbo ji ma ha na-esi onwere ike na-anọ n'ụlọ, onye ọbụla nọ na hotel. Ụnụ nwawo ndị azụrụ n'ime kitchen ekwe result. Ọkwa ka m ji agbaga mbọ na-azụ ada nwaanyị ka mgbe ọ dị perfect na kitchen. Oge onye riri nga ọ na-esi abịa alụgụ taste ya ka ma ọ rapatakwa mmiri. Ọmọdé. Ee, nne ya kpụrụ ofe esipụ ụdọ ofe ofe ịtọ gba jarị jarị. Imega ndị ofe njem. Ma chi. Ewo, nta nta, biko wetara m mmiri o. Hey! Ehe, nna ya, o nwekwara ihe si na ma ka ị tọrọ gị na ntị. Uche onye adịghị. Hey! Ịma na otu a nwa ọkwa maka nwa anyị nwoke, ịma na otu a ọ na-anọ n'ụlọ, ndị oyibo sikwa devil's idle's mind bụ devil's workshop. Taa bụ ebe ekwensu na ndị ọrụ ya niile na a na-akwakọ ngwongwo be. So instead of nwa anyị nwoke ya ahụ bụ devil's workshop, nke a na-suggest, ọ bụrụ na conductor mụ ka o soro gị gaa mebe ego aka na-abatakwala anyị, isi mkpi ka nọkwa na akpa mkpi, instead of ị na-emefusi dị ego n'isi onye ma ama ahụ ya si ọwụ conductor, ilenekwa ya gị mara. Ukwu ga-ajọ ha njọ. Onye bụ ezigbo arụ ka ị tụrụ ka m na ebe ọ ga na-ajọ njọ wụ onye a na-akwara okpu isi ya ọbakwa n'okpu. Ịma nwa gị nwoke otu ọrịa ihe na ndị passenger m ga-eje. Nwa gị nwoke wụkwanụ nsogbu na na-akpa nsogbu o bu n'ime na n'ihe ya na ego m ga-aga. Ịmara ada eji ogiri ata oke ahịa. Ọ bụ ebe ọ ga m lecha anya m sị mba, mana a ga na-ekweta mgbagbu ghara ọkụ. Ọ bụrụ na Obi dị m nọọsụ aṅụrị ka isi nnọọ kwuo kwuo nnọọ ụka nke a, mana ihe mere ndụ ọmụa ka ọ dịziri m ga-eji nwayọọ sitie ya daa nyebe ya ndụmọdụ dịka nne si enye nwa ndụmọdụ. Eh? Asị bido n'oge ihe a na-adarị ute, mana asị esitarị mmawa aha mmadụ bido. Eziokwu. Ka o si na-adị, m ga-ebido. Alisi ego anyị na-enye conductor, ọ ị na-enye ya nwayọ ọkwa n'ụlọ ka ọ ka na-abatakwa. Aha ofe. Ee. Ụkwụ ahụ. Ụwa. Ee. Ihe i siri nga ahụ gịnị? Ụkwụ ahụ. Akpatụkwala m.